Ngwere daa olulu, ọ mara ndị hụrụ ya n'anya. It's an ancient Igbo proverb which depicts the plight of the poor and less privileged in our society. Ngwere daa olulu, ọ mara ndị hụrụ ya n'anya literally says that if a lizard falls into a deep pit, it will dawn on it that many people hate it. The lizard here is like a poor man, an orphan, or a less privileged person in society. When it mistakenly falls into a pit, instead of providing it with a rope to climb out of the pit, some children take delight in throwing stones at it, even while in the pit. Like the poor man who has a serious financial problem, he hardly finds someone to rescue him out of his woes. Ngwere daa olulu, ọ mara ndị hụrụ ya n'anya. Nwa ogbenye nwee nsogbu, tụmadị nsogbu metụtara ụlọ akụ maọbụ ụkọ ego, ọ na-ara ahụ ịhụ onye ga-abịa nyere ya aka gbapụta ya site na nsogbu ahụ. Ọ bụ na Channel Global News Agency Igbo Worldwide ka anyị si na-ewetara unu nkọwa ilulu Igbo ndị a miri emi. Like us, follow and subscribe to our channel. Abụ m ụbọchị ajụjụ na-asị gị ndewo.